Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metara. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Nwaohia na ndị otu ya jitere ọha hụrụ, o wee gbaa nịkanịka ka ọ mara ma ọ ga-azọpụta onwe ya n'aka ndị ji ya, mana mberede nyiri dike. O were obejiri ya ahụ o ji n'aka gbuo ha, maka ọ bụ mberede ka ejikwa ama dike, mana ọ dịghị onye o gbutere ya nke ọma. Naanị Okechi ka o ji ya merụ ahụ n'ihu. Ha buru ọha hụrụ tụọ n'ala, jide ya ka ha napụta ya mma ahụ tupu ha ewere mee ya ihe ha ga-eme ya, maka na ha maara na ha hapụ ya o were mma ahụ sụọ ha n'ahụ. Mgbe ha na-eme ihe ndị a, chi ejiela, ọ dịghịzi onye na-aga n'ụzọ. Ha mechara napụta ya mma ahụ, mana tupu mma ahụ si n'aka ọha hụrụ pụta, ọ dị ka esiri n'ọkụ. Ozugbo ha napụrụ ọha hụrụ obejiri ya ahụ, o bido tiwe mkpu akwa n'etiti ịkpa ebe ahụ, n'ihi na anapụla akpị ihe o ji eme ire. O tie mkpu akwa, kpọkuo nwanne ya nwoke bụ Udenkwọ, kpọkuo ndị be ha bụ ndị ụmụnka, na-asị ha na aka akparala ya n'ala ukwu, na aka akparala dike. Ọkụkọ si na ihe o ji eti mkpu abụghị ka ihe ji ya hapụ ya, kama ọ bụ ka ọha nụrụ olu ya. Ha maburu ya baa n'ime ọhịa, tọgbọ ya ebe ahụ. Ọha hụrụ gbanịrị ka ọ gbaa ọsọ. Nwaohia were mma gbuwaa ya azụ. Ọha hụrụ daa n'ala gwoo, baakwa mwute, kpọkukwa nwanne ya nwoke bụ Udenkwọ ọzọ, kpọkuo nwunye ya na ụmụ ya, were sị na dike alaala mmụọ, na isi ya atọla na ọ bịara afọ ala ukwu. Akwa niile ya bụ ọkụkọ na-ebe bụ akwa o ji ala mmụọ. Okechi were mma nke ya tụkwasị ya n'azụ pem ebe ọ na-ekwo ọnwụ. O tie mkpu ọzọ, na-asị na ọ maghị na ọ bụ otu a ka ọ ga-esi were nwụ. Nke a bụ ọnwụ arịrị. Gbanịa sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metara. Ndewo, ka o mesịa.